Akwụkwọ Deuteronomi isi nke 21. Mgbe a ga-ahụta otu onye e gburu egbu ka ọ dara n'ọhịa n'ala ahụ nke Jehova bụ Chineke gị na-enye gị ka ị wee nweta ya, ma amaghị onye tigburu ya, ndị okenye gị na ndị ikpe gị ga-apụtakwa tụrụọ obodo niile nke dị gburugburu onye ahụ e gburu egbu. Ọ ga-erukwa n'obodo ahụ nke dịkachasịrị nsọ onye ahụ e gburu egbu. Ndị okenye obodo ahụ ga-ewerekwa nwa agbọghọ ehi nke igwe ehi nke a ejibeghị ya rụọ ọrụ ubi, nke adọghịkwa ihe n'ime yoku. Ndị okenye obodo ahụ ga-akpụdata nwa agbọghọ ehi ahụ n'ime ndagwurugwu mmiri na-eru mgbe niile, nke a na-alụghị ọrụ ubi, nke a na-aghaghịkwa mkpụrụ n'ime ya. Ha ga-agbajikwa olu nwa agbọghọ ehi ahụ n'ebe ahụ n'ime ndagwurugwu ahụ. Ndị nchụàjà bụ ụmụ Livaị ga-abịarukwa nso, n'ihi na ha ka Jehova bụ Chineke gị họpụtaworo ijere ya ozi na ịgọzi n'aha Jehova. Ọ bụkwa dịka okwu ọnụ ha si dị ka ise okwu ọbụla n'otiti ihe ọbụla ga-adị. Ndị okenye niile nke obodo ahụ, ndị nọkachasịrị nsọ onye ahụ e gburu egbu, ga-akwọkwa aka ha n'elu nwa agbọghọ ehi ahụ nke a gbajiri olu ya n'ime ndagwurugwu ahụ. Ha ga-azakwa sị, aka anyị awụsịghị ọbara nke a, aka anyị awụsịghị ọbara nke a, anyị ahụghịkwa ya. Jehova kpuchiere ndị gị mmehie ha bụ Izrel nke gbapụtaworo. Ekwela ka ọbara nke na-emeghị ihe ọjọọ dị n'etiti ndị gị bụ Izrel. A ga-ekpuchikwara ha mmehie ọbara ha. Gị onwe gị ga-ekpochapụkwa n'etiti gị ọbara na-emeghị ihe ọjọọ mgbe ị ga-eme ihe ziri ezi n'anya Jehova. Mgbe ị na-apụ ibuso ndị iro gị agha, Jehova bụ Chineke gị wee nye ha n'aka gị, wee dọta ụsụ ndị agha ha adọtara n'agha. I wee hụ nwaanyị nke mara mma n'ahụ na ụsụ ndị a dọtara n'agha, ihe ya wee dị gị ezi ụtọ. I wee lụtara ya onwe gị na nwunye. Ị ga-eme ka ọ bata n'etiti ụlọ gị, ọ ga-akọpụkwa isi ya, mezie mbọ aka ya, yipụ uwe ndọta n'agha ya n'ahụ ya, nọdụ n'ụlọ gị, kwara nna ya na nne ya ogologo 1 ọnwa. Emesịa ị ga-abakwuru ya wee ghọrọ ya di, o wee ghọrọ gị nwunye. Ọ ga-erukwa, ọ bụrụ na ihe ya atọghị gị ụtọ, na ị ga-ezipụ ya dịka mkpụrụ obi ya si achọ, ma erela ya n'ego ma ọlị. Emela ya dịka ohu, n'ihi na iwedawo ya n'ala. Mgbe nwoke nwere ndị inyom abụọ, ma otu n'ime ha bụ nwaanyị a na-ahụ n'anya, nke ọzọ abụrụ nwaanyị a na-akpọ asị, a sịkwa na ha amụworo ụmụ ndị ikom, ma nwaanyị ahụ a na-ahụ n'anya ma nwaanyị a na-akpọ asị, ma ọkpara bụ nwa nwaanyị a na-akpọ asị mụrụ. Ọ ga-erukwa n'ụbọchị mgbe ọ na-eme ka ụmụ ya ndị ikom keta ihe o nwere, na ọ pụghị ime ka nwa nwoke nke nwaanyị a na-ahụ n'anya bụrụ ọkpara n'ihu nwa nwoke nke nwaanyị a na-akpọ asị bụ ọpara, kama ọ ga-ekwe na ọkpara ka ọ bụ nwa nwoke nke nwaanyị a na-akpọ asị, na-enye ya oke abụọ n'ihe ọbụla a hụtara n'aka ya, n'ihi na nwa ahụ bụ mkpụrụ mbụ nke ume ya. Ọ bụ ya nwe ihe ekpeziri ọnọdụ ọkpara. Mgbe nwoke nwere nwa nwoke na-ewezuga onwe ya, na-anụpụkwa isi, nke na-agaghị ege ntị n'olu nna ya na n'olu nne ya, ha wee dọọ ya aka na ntị ma ọ geghị ha ntị, nna ya na nne ya ga-ejidekwa ya aka, mee ka ọ pụkwuru ndị okenye obodo ya, wee ruo ọnụ ụzọ ámá ebe nke ya. Ha ga-asịkwa ndị okenye obodo ya, nwa anyị nke a na-ewezuga onwe ya, na-anụpụkwa isi, ọ dịghị ege ntị n'olu anyị. Ọ bụ onye mmefu na onye na-aṅụbiga mmanya ókè. Ndị ikom niile nke obodo ya ga-ewere nkume tụgbuo ya ka ọ wee nwụọ. I wee kpochapụ ihe ọjọọ ahụ n'etiti gị. Izrel niile ga-anụkwa wee tụọ egwu mgbe mmehie dị n'onye ọbụla, bụ ihe eji maa ya ikpe ọnwụ, wee mee ka ọnwụ wee kwụba ya n'osisi. Ozu ya agaghị adịgide n'elu osisi abalị niile, kama ị ghaghị ili ya n'ụbọchị ahụ, n'ihi na ihe nkọcha nke Chineke ka onye a kwụgburu akwụgbu bụ. Ka ị ghara imerụ ala gị, nke Jehova bụ Chineke gị na-enye gị ka ọ bụrụ ihe nketa.